Asingi jalo balu beri komo. Jalo balu beri komo. Na tonye buni keji. Sena mo mabodu me dagona chemba. Ona za the Lion of Africa. Timena go apatago. Shiperi ko manya tonye buni keji. Nga to buni keji. Ngo buni keji wale mi amanya beri koma. Mwanya beri koma abora mi awenata. Cholo mo beri koma we prugo Bible right. Cholo mo beri koma ogogonya na echinti. Ogogonya la rogu ni no wa. Owe prugo enu le kwa. Ochechi nu kola motas. Wasi asinya Bruno Wasi asinya Bruno. Abụrụ na ikiriri vidio nke mbụ anyị mere agba nke mbụ nke vidio a, ị ga-afụ ebe Odumeje kwuru okwu ọjọọ megide perikoma nakwa ndị arụ ndị ọzọ bụ niile wee bụrụ okwu mkparị. Ụfọdụ chere na nke a bụ izizi ọ na-eme mba, dịka anyị gwara unu, Odumeje adịghị ene anya n'ihu ma ọ bụrụ na ọ chọrọ ikwu ihe ọ bụla ọ chọrọ ikwu n'agbanyeghị onye ọ ga-eme emetụta. Vidio nke a bụ igosi unu na ọ bụghị tata ka o bidoro gwawa perikoma okwu ma wee aka n'ihu. Ya bụ nwa amadi ote na o bidoro, mana dịka anyị gwara unu na mbụ, ihe a na-aghaghị ime bụ ka ndị mmadụ na-ekwu maka Odumeje. Onwe megidezie onye a na-ebunye n'ofu akpa bụ nke anyị ji Zubby Michael wee mara wee pụta nyụ ahụ n'ụlọ ụka. Ụfọdụ wee chee na ya bụ ihe amụma mee, mana ikekwe ọ gwara ike ọ bụrụ ka akpara akpa. The Lion Odumeje, are you sick? You guys can be enjoying the drama, but I hate it when you say, na there Zubby go collect power, na there blow Zubby, na him blow Zubby. Thunder that will fire you will come from Adamawa. Are you stupid? I'm not denying he's my friend way back no to Onitsha. You don't see me go there they pray. Now my guy, not my pastor. I don't be stupid. I know they go church. I don't belong to any church. I'm a more of a spiritual person, not a religious blah blah blah. So I hate it when you tag me in your unnecessary drama, especially Tunde Ednord. Are you stupid? Why do you enjoy promoting unnecessary drama? Don't you see Paul's Nigeria and Instablog, the things they promote? What are you? You're a fool. So I'm saying this thing because of my fans. Listen, if you say that Odumeje Lion be Zubby pastor and I give Zubby power, that means you are a fool and you are insulting God. He is my guy, my housewarming. This guy comes, spray 1.something million ginger. He invite me in bed there, I go there, spray 500K because said on his brand, Zubby get power. Are you sick? Stop that nonsense. He is my friend, not my pastor. Ozugbo o kwụsịrị ya bụ ihe ka ọtụtụ ndị mmadụ bụ ndị mahụ ọfụma kwenyere na o ji ọnụnyụ ahụ. Ọtụtụ ndị mmadụ ma Ada Jizọs ma ndị ọzọ wee sị ya biko kwugharịa ihe kwuru, maka na ọ bụrụ na ikwughị ndị Igbo kwuru okwu sị na ọ bụrụ na arụsị kpakarịa ike egosi ya osisi eji wee tụọ ya. Ya mere ya bụ ihe wee bido kwekwewe ozugbo ụmụ vidio ndị dị agha wee na-apụta gosi na Odumeje na onwe ya na-eme dịka otu onye ụkọchukwu akpọrọ TB Joshua na ihe ọbụla mere na nke ya ọsọkwa ya ruo afọ 10 vidio dị. Ya mere ya bụ ihe ka na-adakwa n'ụwa. 10 years ago. Oh my God, no, two was ago, Zubby Michael. 2 was ago, from zero to hero. From zero to hero. From Onitsha to the world. From Onitsha to the world. From intervention to the world. From intervention to the world. Daddy Jugu Gozelunge.
onwere ife ga-eme gị onye chọrọ ugo gwachọga anyị ọmalụ na-esi ndị ala bụrụ ọkaine Chukwu gọzielu ndị odogwu papa ya n'ịbụ dike ijele ọzọ bụrụ ugwu alụsị ijele ọzọ bụrụ ugwu alụsị ọgwụ na-asọ dị nsọ ịgbalụ m onye kwọm ọgwụ ọnwụọ a na-akpọ posta na-aga afịa ITV ma ọ saala ọkụ ekpele gị na-alụ ọlụ dadị. Ọ bụrụ na nke a bụ fim ndị Nollywood, asị m biko kedu onye na-eri ya, kedu ebe onye na-amarket ya bụ fim ka anyị gago ya, mana echeghị m na nke a bụ fim ndị Nollywood. Ọ bụ eziokwu na aha mmadụ na-abụọ nọ na vidiyo a bụ ndị ama ama na Nollywood. Mana dịka anyị kwuru mbụ, ọ bụrụ na arụsị kpakarịa ike a ga-agwụ ya osisi eji wee tụọ ya. Ozugbo onye bụ nwa amadi kwuru si na ọ mataghazi onye bụ nne ya, wee gwa esi na vidiyo ebe ọ nọ na-akpụ ya nna, na-akpụ ya dadị, na-akpụ ya papa, amaghazi weda ma enwere ụzọ ọzọ esi na-ama onye bụ nna, ebe ị maara mmadụ ikpere na ana gbuo rie isi na ana. Egosi na odogwu karịrị ibie, mana ihe ndị a niile wee bụrụkwa gịnị? Odumeje a ga na-anụ afọ ya. Agụwa Zubby Michael akụkọ karịrị akarị nwa m bịa si m na ya ebido gafịa na ya zụbagonu nke ya nọ nsị ya na m gwara ya na ọ ga-adịrị ya na mmanụ enwere ife eji wee pụta odogwu n'ọgbọrọ. Vidiyo abụghị maka iji wee kwa eze ndị ara bụ Zubby Michael emo, kama na iji wee gosi unu na kamgbe vidiyo nke a pụtara, onye na-ekwuzi okwu maka ndị arọ ndị Izọgwụ, ndị na-ewepụta vidiyo nke ndị arọ ndị Izọgwụ, onye ọbụla gbanyegodo ọkụ maka na ihe na-ewu kịta bụ Zubby Michael na Odumeje. Emechaa na nke ndị arọ ndị Izọgwụ ya na Odumeje. Ọ bụ eziokwu na ndị okenye nakwa n'ụzọ na-eme nke ha n'akụkụ ka ya bụ ihe dị ọkụ wee jụọ oyi. Mana dịka anyị kwuru na mbụ, etu ọbụla ebe ọbụla nọ gbaa mbọ ya daa n'ihu ọgụ na ya bụ na ọgụ na-ada dịka uru na ha ahụ kwa ifuru ka a na-abụ ego. Enwe na ndị kwukwere chi ga-ame Odumeje arrest na ọ na-emebi naira, ndị CBN ga-ame ya arrest. Ihe a niile bụ ka a na-akpa afọ Odumeje. Tubelu mi Odumeje mmọnwụ, tubelu mi Odumeje mmọnwụ, tubelu mi Odumeje mmọnwụ, otubelu mi Odumeje mmọnwụ, otubelu mi Odumeje mmọnwụ, Odumeje ka na-akpọ ya na sekulusili suneku chasina nubacha sinukechi sirunu kijiza anukechi sinanumanzi igwe ọsọ ehite ụkwa igwe obodo Lions na ya wee pụta anyị na ya nọ kịta ọ bịa abịafụ nwa ya nwoke na-ekwe ewere Amansi, the crown prince of Amansi kingdom, eze kweche na Amansi. Otu mgbe na-adịghị anya ọkpọtụ iso ndị igwe jere mitin anyị chọbụ ụmụ Odumeje, we are the Lion family, we are the Lion family. Nwere ebe si ebu anyị ebu, anyị bụ ana ada ebu ana ebu. Ọ dị mma anyị anụgo, mana dịka okwu Zubby Michael na Odumeje nọ na-aga n'ihu, onwe hapụgodo ụmụazị ka ha na-eme nke ahụ. Igwe ọsọ ihite ụkwa kpọrọ ndị otu nye ndị gbanitere n'obodo wee bịa ịhụ nwa nwoke na ebe obi ha niile wee zaa Lion family. Nke a bụ ihe a na-akpọ solidarity visit, ka a mara na akwụ ya n'azụ. Odumeje makwana ihe ọ na-arụ n'ụdị na etu ọbụla ọ dị. Ọ bụrụ na igwe mbịa na be m soro zaa nwa m ebe m bụ nwa ya, ha niile bụ ihe a na-arụ. Lion liquid metal ihe bụ ifeọma wee na ihe bụ nsọ wee na karịa nke nọ ilu n'okwu eze ifeọma na-abịala onye maka na ịgbago ụkwụ n'isi mmiri ka anyị nwa nọ ma ife anyị na-alụ daalụ. Agwara m unu na ama ife a na-arụ, ya mere ọ bụrụ na ịmaghị ihe a na-arụ ewe isi ọnwụ ka ịmata si na onweghị isi a nwere ike ebe isi tinye n'ime ya. Ọsụsọ anyị nwa bụ ndị dara m ugwu na-eche na ha amaghị ihe ha na-arụ.
ọkwa data anyị ka anyị ji na-anụ ọgụ na social media nwa na-agakwa n'ihu gịnị ka mere unu ji ekwutọsị ya? O nwere onye na-ara nwa ya, o nwere onye na-ara nwunye ya, o nwere onye na-ara nwanne ya, o nwere onye na-ara ego ya. Ndị Igbo ka anyị kwadono nke anyị, ka anyị kwado ihe anyị. Mountain of Holy Ghost Intervention Deliverance Ministry nke dị n'Ọnịcha bụ nke anyị. O nwere gị na unu ji ekwute ya. Ugwumba. Echeghị m na Maazị Zubby Michael papa ndị ara mara na vidio dị etu a dị mgbe ọ na-eme agụ na onye abụghị pastọ ya na ọ bụghị nne ya. Ọ bụrụ na ọ mara ọ kaghị ekwuchi etu ahụ si kwuo, mana ọ gwara na ị na-anya n'ụdị nke ọzọ ị mara na ha ma ihe ha na-arụ, eziokwu ha ma ihe ha na-arụ. Mgbe oge na-adịghị anya tupu ọnwa a na-agwụ, ị ga-afụ ma nke perikoma ma nke ndị arụ ndị Izogwu ma nke Zubby Michael ha niile ga-aga. Nke mere jikwa arịa oyi emekwa ọzọ. Anụ a na-agba egbo na-atachi ngọm. Opurobios igwe ejenga.